Ya dịkwara unu mma. Abụ m Chizzy Ani. Eziokwu bụ ndụ bụ ihe anyị na-eme n'ọnọkọ a. Ọ bụ ebe a ka anyị na-agwa gị ihe ị ga-eme ka ọ wee dịrị gị na mma, ihe ị ga-eme ka ndị dibịa ụgha na ndị amụma ya ghara ịda na-akapụ gị ego, maka na ndị amụma ya dị iche iche emeela ka nkewa na ịkpọ asị jupụtazie n'obodo anyị. Ndị dibịa ụgha emeela ka ịkpọ asị nakwa ịkpọ ọdịnala asị wee karịzịa n'ala anyị. Mana ọ bụ n'ebe a ka anyị na-agwa gị nke bụ eziokwu. Ya mere, na nke tata, ihe anyị ga na-ekwu maka ya bụ ihe butere akpọmasị n'ala Igbo, ibe butere nkewa n'ala Igbo, ya bụ ihe butere akpọmasị na nkewa n'ala Igbo, nakwa ka ị ga-esi wee mata ndị dibịa nakwa ndị amụma ụgha. Ndị amụma ụgha bụ ndị butere nkewa nakwa ịkpọ asị n'ala Igbo. Ihe ha ji bute ya bụ na onye amụma ọbụla i jere na nke ya, cheta na enweghị ihe ọzọ ha na-agwa gị na-abụghị na ihe na-eme gị si na agbụrụ gị, na o nwee ike asị gị na ọ nne gị, o nwee ike asị gị na ọ ya agbata obi gị, o nwee ike asị gị na ọ bụ ụfọdụ nara ebu amụma wee sị na ọ bụ nwa ha, ma ọ bụ nwunye, ma ọ bụ di na-eme ha. Nkewa wee karịsịa. Nwanne anaghị afụzi nwanne ya n'anya, ee, nna oge ụfọdụ anaghị afụzi ụmụ ya n'anya, nne anaghị afụzi ụmụ ya n'anya. Nkewa na ihe dị iche iche na alụ dị iche iche wee na-emezi n'obodo. Otu akwa ka ọ dị na ee dibịa ndị ụgha ụfọdụ jikwa echiche ndị amụma ya wee na-eme agba afa. Ụfọdụ bụ ka ị ga-eje, asị gị na ihe na-eme gị na a ga-eje mere gị ihe nke a na ọ bụ nke ọzọ na obi ee ndị nna gị na ọ ha na-eme gị. Onye ọbụla ma ọ bụ dibịa ọbụla na-agwa gị ụdị ihe dị otu a bụ onye amụma na dibịa ụgha, maka na ezigbo dibịa dị, ezigbo dibịa dị. Ezigbo dibịa ga na-agwa gị ihe ị mere ma ọ bụ na ka ị ga-esi wee jee kpọlite mmụọ ga-enyere gị aka, mmụọ ga-echekwa gị. Ihe anyị ji ekwu ya bụ na ndị dibịa eziokwu ga-emere gị ihe ahụ ga-echekwa gị, ga-eme na ọ bịara igbu gị ga-egbu onwe ya. Onye ahụ ga-agwa gị na e nwere ihe ga-eme gị, ihe ahụ na-anaghị agara gị n'iru agabara gị n'iru. Onye eziokwu dibịa, onye bụ eziokwu dibịa nakwa ndị aka ji ọfọ ga-agwa gị ukwu mmụọ dị be nna gị ị ga-eje ka eme ihe ka ihe gawara gị sirili welele. Mere na ụfọdụ ndị bụ ezigbo dibịa na-abụ ịbịa na nke ha, ihe a ga-eme bụ ịgwa gị ihe ị ga-eme, imesịa ya, ị bịa ihe ekele. Mana ijee n'oge ụfọdụ, ụdị ndị dibịa na-asị gị na ị ga-ebute ego nke a ka e mere gị nke ọzọ, na ihe na-eme gị si n'ebe a maọbụ si n'ebe nke ọzọ, ee, na ihe na-eme gị bụ ike ọ bụrụ na agbata obi gị, na ihe na-eme gị bụ ee nne gị maọbụ nna gị maọbụ ndị ochie maọbụ ihe ndị nna gị metara, ị maa na onye ahụ amaghị ihe. Maka na ihe ndị gboo na-eme niile na ukwu mmụọ ha na-eme na be ha bụ nke ga-echekwa ha, nke ga-ejikọ ha ọnụ, nke ga-echekwa ezinụlọ ha. Ha were mmụọ dị iche iche. Ya bụ, nke ọbụla ị chọrọ, jụọ ese, ndị ezigbo dibịa ga-eje kpọlite ya wee jiri ya wee mere gị ihe ka isi na nsogbu gị wee pụọ. Cheta na ihe anyị na-ekwu bụ ihe butere nkewa, ịkpọ asị nakwa ndị ee dibịa ụgha na ndị amụma ụgha. Ọ ya ka anyị na-ekwu. Anyị wee na-agwa gị na ihe butere ịkpọ asị na nkewa bụ ndị dibịa ụgha na ndị amụma ụgha, maka na ihe dị uru dị na mgbọrọgwụ maọbụ mgbọrọgwụ dị n'ọdịnala bụ ịfụnanya. A na-eji asị na gburugburu bụ ugwu eze na anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Ndị Igbo kwenyere na agbata obi onye bụ nwanne ya. Ndị Igbo ji ịfụnanya wee na-ebi. Mmụọ ịfụnanya si n'ime gị wee pụọ, ị ma na ị ga na-enwe nsogbu. Ewe ndị n'obodo ha were ukwu mmụọ jee jikọta ha, bụ ikwu mmụọ ịfụnanya, iwere ya, ụzọ gị a na-emepe. Ewe ndị were ukwu mmụọ na be ha, bụ ukwu mmụọ na-echekwa ha. Imetụ ndị ahụ aka, bụ ndị na-eme ihe ha kwesịrị ime na iji fụ na ee ha na chi ha na mmụọ ha dị na mma, iwe nsogbu ewe. Ọ bụghị ịgwọ ọgwụ, kama na ndị gboo emechaghị ihe niile wee Debesịa n'ezinụlọ na obodo dị iche iche na iji wee chekwa ụmụ ha na ụmụ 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 ha. Mana ihe mere ugbu a na ndị ụmụ ha hapụziri ihe ha kwesịrị ime, ndị ụmụ ụmụ wee chefuo maka na asa anaghị isi wee buoro ha amụma si na ihe na-eme ha sitere na be ha, meziri na ha na-enwezi nsogbu dị iche iche ugbu a, meziri na ọgba aghara dịzi ebe niile ugbu a. Na nchịkọta okwu, ewere ajụjụ ị chọrọ ịjụ, ịkpọ anyị n'akara ekwentị gị, nke akwa akara ekwentị anyị fụ na ihe onyonyo. Nke bụ eziokwu bụ na ị kwesịrị ije chọọ, wepụ ihere, wepụ egwu ndị amụma ụgha tinygasị gị n'ahụ, jee mee udo wee wee ịfụnanya site n'ezinụlọ gị wee pụba, site na agbụrụ nna gị, site n'ikwu nne gị na n'ikwu nna gị. Jee ebe ahụ, jee mee udo ka ihe dịbara gị na mma. Nke bụ eziokwu bụ na ị ga-eje chọpụta nke ahụ bụ ndị be unu mere na chi ka ha si efe chi ha ga-ejikọta unu anụ. Akpọna nne gị asị, akpọna nna gị asị, nne akpọna ụmụ gị asị, ee, nna akpọna ụmụ gị asị, ee, akpọna ndị agbụrụ gị asị, kama jee mee ihe ị kwesịrị ime. Anyị anaghị asị na ndị ọjọọ adịghị, ndị ọjọọ dị, mana iwere echiche chebe ndị ọjọọ, ịhapụzi ihe ị kwesịrị ime ka ndị ọjọọ wee na. Gịnị ka ị kwesịrị ime? Ị kwesịrị ije wee kpọkwuo mmụọ ga na-eche gị, mee ihe ị kwesịrị ime ka onye bịara ichere gị eji ajọ echiche ka o jiri isi ya wee buru. Ọ dịgasị n'ebe niile, ọ dịgasị n'ezinụlọ dị iche iche, ọ dịgasị n'obodo dị iche iche n'ala Igbo. Cheta na ihe anyị na-ekwu bụ ka ndị Igbo si echekwa onwe ha. Ewere ukwu mmụọ, ewere ihe ụfọdụ ga-eme n'ezinụlọ, emesịa ya, ụmụ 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 ha, ebe ọbụla ha na-eje, ha na-aga n'iru. Onye lụọ ọfa aja aka maọbụ nee ha ajọ anya maọbụ chọọ imegide ha, mmụọ ha eje chebe ha maọbụ lụọrọ fa ọgụ. Ya mere anyị ji asị nata m n'ọdịnala ma ya akpọ na-asị ọkwa mara na ya agwana gị ifu na ihe gbara ọkpụrụkpụ ị ga-eji ma ndị amụma ụgha nakwa ndị dibịa ụgha. Ebe ọ bụ na i jere ịgba afa, asị gị na ndị nna nna gị ha, maọbụ na ofu agadi nwaanyị, maọbụ ofu agadi nwoke, maọbụ ofu nwata, maọbụ ofu nne, maọbụ ofu nna, maọbụ onye mụrụ gị na-eme gị, ịma na onye ahụ abụghị ezigbo mmadụ. Kee ka onye mụrụ gị ga-esi wee mebe gị? Onye amụma ụgha ọbụla gwara gị na ihe na-eme gị si na agbụrụ gị, o chefuo ihe ndị ọcha mere, o chefuo alụ ndị ọcha na-akpagasị. Mana tata ha na-eje na mezie nke ha wee na-aga n'iru, wee na-agara onwe ha n'iru. Bịanụ mezie nke unu ka ihe dịbara unu na mma. Enweghị ndị kachasị mee arụ n'ụwa karịa ndị ọcha. Ọ bụ ha bịa megide ndị Igbo, megide ndị isi ojii, gbaa ha ohu. Ụfọdụ n'ime ha bụ ndị awụpụrụ n'ike, gbuo ha maka na ha chọrọ ka ha kwere n'ike ka e wee kee jiri ee ihe ha na-efe na chi nke ha wee kezie ndị isi ojii agbụ. Jee jụọ ese, jee mara na ha kpara nkata n'ịbịa kechie, jiri alụ na ihe dị iche iche wee kechie ndị isi ojii na obodo dị iche iche. Mana ha na-echekwa nke ha n'eziokwu. Ha bupụ uche unu, bupụ uche ndị amụma ụgha n'ebe ahụ, bupụ uche ndị dibịa ụgha n'ebe ahụ. Ihe ha kwetaziri bụ ka gị onwe gị jiziri chi nke ha bịa kee ndị bụ unu agbụ, wee butezie nkewa na ọgba aghara nakwa adịghị n'otu na nkewa dị iche iche n'ala be anyị. Ọ dịghị mma. Ihe niile a ga-ana. Ya mere anyị ji asị gị bịa n'ọdịnala, jee mara mmụọ na-echekwa unu. Ka ị na-eme nke a, akpọna nne gị asị, akpọna nna gị asị. Ka ị na-eme nke a, akpọna ndị agbụrụ gị asị. Jee mara ihe ha mere kwesịrị ka ị na-erekwa, kwesịrị ka gị na ha dị na mma, ka ihe wee na-adịrị gị na mma. Abụ m Chiziani. Ajụjụ ma ọ bụ ihe ọbụla ị ga-eji kwado nke anyị na-eme, maka na ọdịnala na ka anyị si eme ya bụ nkwado. Ị na-akwado ya, ebe niile anyị na-eje, n'ukwu mmụọ niile anyị na-eje, anyị ga na-agọrọ gị ndụ, na-agọrọ gị nchekwa, na-agọrọ gị ndụ, ọganihu na akụ na ụba. Ya mere anyị na-aja asị ka ị kwado nke anyị na-eme. Ewerego ajụjụ ị chọkwara ịjụ, jụọ n'akara ekwentị anụ n'ihe onyonyo gị. Omenala bụ ịfụnanya, mgbọrọgwụ jikọrọ ọdịnala Igbo na Na ọdịnime n'ala Igbo na ka anyị si ebi ndụ bụ ịfụnanya, mmadụ inwe mmasị n'ebe mmadụ ibe ya dị, maka na anyị na-asọ alụ nsọ, anyị na-asọ ihe ọjọọ nsọ n'ala Igbo. Ala Igbo bụ ala dị nsọ. Ka anyị kpọlite mmụọ nsọ ndị Igbo na mmụọ dị ile, mmụọ na-echekwa ndị Igbo, ka o chekwaba anyị niile. Anyị na-asị na ọ bịara igbu anyị ga-egbu onwe ya. Ya mere, biko, hapụnụ ndị dibịa ụgha, hapụnụ ndị amụma ụgha, jee chọba ịfụnanya n'etiti ndị ichie. O nwere ike ọ bụrụ na ndị ichie ichie na-enwe na nke ha mere, ee, ewe na nke ndị ụfọdụ mere, ee, iwe wee bịa. Cheta na ndị Igbo, maka ịfụnanya ha were ka anyị ji si na iwe nwanne adịghị eru n'ọkpụkpụ. Ọ bụ eziokwu na enwere ike imejọ gị, mana ị na-anya na ndị gboo enwere ka ndị gboo ga-esi wee mejọgide ka a chọba gị ogbugbu? Mba. Ndị ụfọdụ ma ndị amụma ụgha ya bụ ndị tieziri ndị ọgbara ọfụ ogbugbu na ajọ ihe n'obi, maka ihe ha na-anụ gbasara ndị be ha mere na ụfọdụ na-atụzi ndị nke ha egwu. Mba, je chọọ ịma ịfụnanya, kpọlite mmụọ bụ nke ihe dịbara gị na mma. Anyị gwara m ekwuo na eme ọzọ wee kwukwasịa ya ọzọ. Kwado ka anyị na-eme ka anyị wee wee gọbara gị ọfọ ndụ, ka anyị wee wee jebe n'ukwu mmụọ dị iche iche wee na-agọrọ gị ọfọ ndụ, ọfọ agamniru, ka ihe wee dịbara gị na mma, ka ọ bịara igbu gị ga-eji wee gbuo onwe ya, maka na ọ bịara igbu m ga-egbu onwe ya. Abụ m Chizzy Ani. Kwado nke anyị na-eme. Nekwa akara ekwentị anyị n'ihu onyonyo gị, nakwa akara ekwentị ị ga-eji wee kwado anyị n'ụzọ ọbụla, ka ọ wee dịbara anyị na mma. Ihe anyị na-azọ bụ nke anyị. Ọ bịara igbu anyị ga-egbu onwe anyị. Nke anyị bụ nke anyị, nke ha bụrụ nke ha. Ọ ga-adịrịrị ndị Igbo niile mma.